high rank ọgbanje welibe gịnị ya ga-anọgide mụgide amụ gụgide egwu obere oge osizi ya obonuo okunye ọba n'ụlọ odinala na-eju onye ọsị gị na isi na-awụ ya isi ada awụ ya ndị otu ebe kwasịrị ya o nwere ndị nke bụ na ibe bụ ọlụba bụ ọzụzụ ụlọ mgbe ọ bụ na ịhụrụba gbara aza ụlọ ọ jee ebe boyfriend ya ọ ya aza oge ebicha ọnọdụbe nne ya ọ ga-aza oge ebicha ọ dị aja adịghị adị ya mma ka aja bata n'ebe ọ nọ ụfọdụ ndị dibịa na-ababa alụsịalụ mmadụ ọlụ onye bụ ikezi ya bụ eje folo onye a na TikTok ma Facebook onye a na ọzịa with friends ya na-aṅụ mmanya onye dibịa akpọ onye na fon nna ọlụ ga-akwụ ọnụ ụgwọ ka mbọsị ya weta percentage m ọ gị lụrụ ọlụ ọ bụla egwu na ụka ya na onye atụ umo ọbara na ọlụ gị kwụrụ ụgwọ na mọbụlụ gị na klọb ọlụ gị kwụrụ ụgwọ ị na-eli ego nke na-agbalụ dibịa ụgwọ nke na-agbalụ mmụọ gị ụgwọ ewu ya ogote nnukwu agwa ezigbo agwa yi ya see nnekwu pikchọ pozuo na Facebook inene izum onye bụ na oyi gold izum onye bụ wọchị oyi ụtụtụrụ fon ịkpọ ọnya nna afọ a klient ya akwụgo ụgwọ na nna aka mbọsị ya weta percentage wọchị agha dibịa na-eme ụdị a ọlụ gị ga-afọsị ibe ntị agwa gị a bụ ka iche nji ya maka na ọ nwere kụzili gị ya ka ije medi mistake ọ bụrụ gị ga-agba ụgwọ tapụ ndị otu gị ka ba gbaa ụgwọ high rank ọgbanje na-aga with battalions ime otu a major na amị ji aga ọ na-aga sojas a na-esi ya ime otu a AIG maọbụ commissioner of police na-abụ ọ na-aga cloud a na-esi ya ndị na-protect ya. This is how they follow them spiritually. This is how they follow them spiritually. Ọ wee bịa be gị ka ị lụọla ya ọlụ iwe were prize chụọ anya ọsọ ikezie mmadụ ibe gị ka ọ bụ ọ mara ebe ịma mana ndị otu ya maara ebe ịma ndị otu ya ga-abụ gị ọgbọ wee mewa kedu ka ihe esi wa ma na ịbụ high rank ọgbanje. Let us go into this. O nwere onye bụ high rank ọgbanje ọ ga-eje n'abịa oge akwa m like ọ ga-egote akwa this minute next tomorrow ọgba akwa asị ọgbọ mmadụ dachi anya akwa ha. This is one of the reasons. This is one of the proof na ịbụ high rank ọgbanje. Onye bụ yuzela akwa anụ na-aga ọ na-ewute gị reason eji wa chinye akwa irigrat bibi mmeli iji chinye akwa. High rank ọgbanje ga-adachi gị ọ dachicha gị ọ nalụ gị ya ọ na-emebe steady. High rank ọgbanje ga-abụlọkụ gị without any reason. Na gị na ya nọ ịbụ friend ya maọbụ ịbụ boyfriend ya ịnọkọta mụwa amụ a otu a si amụ amụọbụ ị na-alụ ụmụ mgbe abụ ọ laikịrị ya ọ si ebe ahụ na ọ blọkụọ gị. This na o ji blọkụọ gị ọ marọ mana amụ anyị mụrụ mgbe ọ nọrọ na that mood ọ blọkụọ na gị. High rank ọgbanje nwere ike wepụta fon ya blọkụọ mmụ ya blọkụọ mpịa blọkụ ụmụnne ya niile blọkụọ la family ọ ga na blọkụ ba steady. Kedu ihe a mee ya onwekwa ọnọdụ otu a iwe family ya ewe bịa the next minute ọ mebe blọk. High rank ọgbanje bụrụ your friend gịnị ya ga-atọ tata echi n'ihu na-ese unu wee ga-esi okwu ba one month ọ kpọọ gị na fon ịgba na fon ọ maza gị the other time ọ nachi ebe azụ o mee ka nothing happen o jiri anya ya ị na-anụkwa ihe ise mmadụ ejiri anya o jiri anya ya ọ mara ihe na-esele unu
ka ihe na-esekwana nwanyị ọ sị gị na ọ mara high rank ọgbanje bụ ndị a na-adịba anụ like ibe akwa ọnụ kata ọnọdụ in the mood of ibe akwa anything at all ga-eme obere akwa anything at all. Ọ bụrụ a nursing mother o nwere ike nyekịta nwa ya la nenekịta nwa ya bebe akwa ọ gịnị na-eti ya high rank ọgbanje nwere ike ịzụ ọnya ụkwụ ma o chie anya aka ọma ntụpụrụ gị ọnụ isi ya sọrị obere akwa sọrị na esi ya bụ ya ka o ji ebe akwa na-esi ya sọrị o jiri anya ya high rank ọgbanje nwere ike nọkọta gị na ya nọdụ n'ụlọ ọ nọrọ onwe ya ị nọrọ onwe gị ikezi ọ na-apị fon ya ị na-apị nke gị ọ nọkọta ebe ọ nọ tụkwasị gị okwu pụa wit iwe enweghị ime ya ọ gịnị na-ese ọ dị very serious o chibe gị warning ị na-awọchị fon ị na-awọchị tiktok na nke gị ọ na-awọchị tiktok na nke ya ọ nọkọta ọsị gị na volume nke gị na ọ dị high meanwhile nke ya ka nke gị dị high ma nke gị nụkọ asị gị na nke gị dị high ara ka ọgbanje this is their behavior. Now n'ime onwe ya kedu ihe na-edistọb gị ọ marọ ọ na-ewe pepe bọdị mgbe ọbụla ọ na-achọ onye na-achọrọ ya that is an high rank ọgbanje. High rank ọgbanje weliba gịnị ya ga-anọgide mụgide amụ gụgide egwu obere oge osizi ya obonuo okunye ọba n'ụlọ odinala na-eju onye ọsị gị na isi na-awụ ya isi ada awụ ya ndị otu ebe kwasịrị ya I'm feeling headache ọ bụrụ headache ndị otu ebe kwasịrị ya n'ime onwe ya makwa na ọ na-efili headache na-asị ka ọ sị she don't know what come over her. Iwe na-eme ọ marọ high rank ọgbanje na-ewe mood swing. High rank ọgbanje na-abụ di ya pụọ maọbụ enyi ya nwoke anọzi ya ọ na-eme isi ya long distance relationship na last eleva ịbịa nso ọ dịrị ala gị mmadụ ịnị ya nso ọ chọrọ anybody ịnị ya nso ịkpakasị arụ ike isi enye taa ike isi enye echi niile without any reason ọ lakizi ike isi gị ike isi ogbupụ iru ya na ndị ọzọ ga na-ekene ọfụma olu ebe ị nọ ọ bụrụ problem sometimes ọ da like ịnụ onu gị mana ị pụọ miss be gị ndị na-enọdụ na relationship ọma enjoy ya mgba break ya n'ọpụ okwu nọkịta kịta nụnwa kwụsị ekpu ya ịblọkụ ọnya ọ bụrụ problem to ha mana nyenwa ga na blọkụ gị nyenwa we blọkịn ịblọkụ nwanne ya nyenwa we blọkịn iwere gị na ya kpacha n'abalị sezi ya honey good night sweetheart kiss ya kiss ya epụta ụtụtụ ọbụla ọ blọkụ gị tụrụ ada dị ọ blọkụ gị o hapịa gị na nọ na relationship o nwere every week ịmana na blọkịn block oge everywhere. Instagram blocking, TikTok blocking, Facebook blocking, WhatsApp blocking, calling number blocking. Jụkwa ya reason o ji block gị onwe ekwa kama ọ chọrọ ebe schools
ọ chọghị ofe asị ọ ga-asị high rank ọgbanje jebe chụba gwa aja ma ọ bụ na ị na-afụ onwe gị na this category jagwe chụba gwa aja iwewelu very slight time to live jebe gwe chụba aja ndị otu gị a na-abịakwute gị maka na ndị otu gị bịakwute gị oju gị isi onye ọbụla nọ gị nso anawa blọkin ọgwa ndị otu gị chụba gwa aja ka ị last ya lọm high rank ọgbanje wee bụrụ nwunye gị maọbụ enyi gị nwaanyị maọbụ ọ bụrụ your friend nye bụ onye ga-abụ gị na ya chọọ ije okechọn odilee gị na-ebu ụzọ sọ arụ na-ebu ụzọ kwadowe mana nye ga-edile gị na ga-akwado last na ga-akwado last na-ebu ụzọ sọ arụ na-ebu ụzọ jebe na wodropu iyi efe ya o yi efe yicha efe efe ahụ amago mma ọ sịghị how do you look you say you are fine you are beautiful ọ sịghị oke ọ jee weta akpụkwụ oyili n'ụkwụ onene onwe ya nene akpụkwụ ị ga-anọ na-enene ya onene akpụkwụ anene onwe isi na ọ dị mma na akpụkwụ na ọlaiki ga akpụkwụ ka ọlaikiziri n'uche ya akpụkwụ amachịrọzi akwa oyi oyipụ akwa oyise oyite akwa ọzọ onene nya na akpụkwụ a ọwela akpụkwụ ọdebe ọweta akpụkwụ ọzọ yili onene nya na akwa a oyipụ ya ikezi akwa na akpụkwụ machịrị oweta ịchafụ maọbụ whatever ọ ga-ekwu ogbuli ya onene onwe ya jee na miro nene onwe ya o ji maka isicha akwa niile a jechọta ọzọ yili ọ ga-echenji gide akwa ọnọkọta ọnọdụ n'ikpe akwa ọ chesicha na wodropu ya every time ị bịa na wodropu ya na scattered each time ọ ga-akwado ibe ọ chepụtazi ikpe akwa niile ọ tụrụ na wodropu ya ọnọdụ otu a high rank ọgbanje ga-eji akwa oyi na-arụ kpọọ onwe ya asị n'imeli ya fọsụ maọbụ ịnọkọta zi asị na ọ na-eme ya mezie nọọsụ oyiziela akwa ọbụla oyi akwa dị mma akwa malụ mma mana ọ na-aga iwu akwa oyi na-ewu ya akwa bụ oyi iwu ya na-ewu ya o ji maka ọma ntụfụrụ gị ọnụ gịnị ya je okechọn gịnị ya nọ n'ofu ọjọọ jee ebe ọzọ jee nọdụ mgbe ọbụla iwe ọ nọ high rank ọgbanje ọ high rank ọgbanje high rank ọgbanje bụ ndị anụnwa bụ fasị gị na akwa bụ dia hobby amago ọpụapụ oyi ego akwa ogozi akwa agụ akpa ogozi akpa oyi ego go ma nke ọ na-alaikọrọ iwu bụ na oyi ego ịbata wodropu enu akwa ya isi n'enu akwa ya daa itiji aka o nwere ndị na-ada alaiki ịchịpụ akwa ma achịpụ anything that belongs to them you dare not touch it they don't cheer their clothes with anybody you cannot wear their clothes n'ihi their clothes ọmadị comfortable ebe ọ nọ ọsị ya bụ n'ụlọ ụka yili akwa ba ma ọkpụlụ okpu ba ma ọkpụlụ eyeglass ba ma yili watch ba onwe ka ọ dị comfortable ebe ahụ ọ nọ onwere oke iyiri akwa agwa ọchọkwa iyi ya agwa nwa na-adazi maka o tofere etofe nwa ncha dị n'akpati ya ọ na-achịpụ ya achịpụ ịbata na-asị achịpụ n'ụfọdụ akwa nkịtị iri niile na-adị well kept o need anybody ije na-abịa okwu ije renu na-abịa ngị na-enwe problem serious problem and many of them na-adị too selfish ọma nke ma mara nke onye ọzọ ọ bata n'ime na odozie property rapụrụ gị nke gị pakecha property of ma pakecha anya apụghị your own ọkwa ọgbanje high rank o nwere ndị nke bụ na ibe bụ ọlụba bụ ọzụzụ ụlọ mgbe ọ bụ na ịhụrụba ba na-aza ụlọ o jee ebe boyfriend ya ọ ya aza oge ebicha
ọnọdụ be nne ọ ga-azụ oge ebicha ọ dị aja adịghị adị ya mma ka aja bata n'ebe ọ nọ mgbe ọ bụla ọ na-azụ ụlọ ọ teta ụlọ ọzọ ụlọ bifo ọ na-akpụ ọzọ ụlọ sọsọ ọzụzụ ụlọ o wega akwụ elucha deti ma gwa ịbụrụ ọzụzụ ụlọ ya bụ họbie hapụrụ ya ọzụzụ ụlọ na ọzụzụ ụlọ bụ ya ọlụ ya nweghị ihe ọzọ na-alụ ọzụzụ ụlọ ara nke ọgbanje some of them bụ ibe bụ their hobby bụ moto ego ọbụla batara ya aka ogo moto